Igbo ndị ọma na-ege ntị, aka bụkwa n'isi mbido telivishọn ka anyị nọ, ebe ife niile na-eme. Ee, ọ ka bụkwa n'oge aṅụrị ka anyị nọ n'elu ya. Ọ bụrụ na ị mara onye nkụ nọ mụ na ya nọ dịka onye ọbịa m, ma ọ bụ ị ka na-abata abata, ọ ka bụkwa Fanzy Papaya ka mụ na ya nọ n'ọgbọ. Ee, tupu anyị eji obere ezumike, ọ nọ na-ekwu ihe ndị ọ gabigara ma ihe ndị ọ rụgasị. Ọ bụ na ị ka na-abata abata, Fanzy asago ụgbọala nke a na-akpọ car wash oge ọ nọ na mahadum, wee na-enyere onwe ya aka na azụ onwe ya n'ụlọ akwụkwọ. Mana ihe egwu ya, Fanzy ejego rụọ ebe a na-arụ ọrụ, wee soro ha wee buo nke a na-akpọ kọnkịrị. Ee, nke a maka na ọtụtụ ndị ga-asị, "Hey, na ọ pụtara wee na-eti egwu ihe ndị wee na-enweta bụzụ bụzụ." Ọ bụrụ taa ka ọ dị, maka na ya ọ bụ onye na-agabiga ihe na-agabiga kịta, ma ọ bụ na ịgabigago ya, ma ọ bụ na o nwere onye nke ịhụrụ nọ n'ọnọdụ ahụ na o nwere mmasị iti egwu, ee, ye ihe ọbụla nke ọ bụla ọ chọrọ ime ya, olileanya ya kwesịrị ịdị. Ee, Fanzy, nke i kwuru kịta na o nwere ọtụtụ ndị nke a ga-akwalite mmụọ ha, maka na ị mara o nwere ọtụtụ ndị ga-asị, "Ee, ndị niile a na-eti egwu, ha nwere ego mere ha ji eti egwu." Ịghọtago? Mana kịta ị gwara ha na gị nwa na onwe gị sakwara ụgbọala nke a na-akpọ car wash oge nọ na mahadum, wee na-enyere onwe gị aka. Ị mara o nwere ọtụtụ ndị nọ kịta na o nwere otu ọ dị ha, ha na-achọ mgbe ee ha nwetara record label, maọbụ mmadụ sị, "Ee, ngwa, were ego a jide tinye etinye n'egwu," na-eme ihe dị otu a, ee, na onwe ihe na-apụta na iwere na-enyere onwe gị aka. Mana dịka isi wee dụọ ha ndụ, gwa ha nke a, ị mara ihe a bụ ee akụkọ gbasara gị, ndụ gị, ịgwara ha iji wee kwado ha, iji wee kwalite ha. Ee, dịka anyị si na-ekwu, ka ihe gbasara egwu gị, kee ụdị egwu ị na-eti? Igbo ndị ọma, ife eji marakwana mara anyị bụ high life. High life dị n'ọbara anyị, ọbara ndị Igbo. Anyị mago na chi na-efo, high life a na-ebugharị n'ọnọdụ ọzọ. Ọ dịka a mana na-ahụ ọma ya. Pụnata na high life maka ofu ezinụlọ ka ha ncha bụ. Ife ị ga-emedebe bụ iwetakwa nke gị itinye. Itinye. Mgbe Ọsadebe fa na Oliver De Coque fa, ma Bright Chimezie, ma Ọzọemena Nsugbe, mgbe ha na-akụ egwu, o nwego ndị kụwa egwu tupu ha nwa wee tibe egwu, and o nwego ndị tikwa egwu gboo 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 before ndị enyi a tibe egwu. Ọsadebe fa etisie pụọ, ndị ọzọ abata, mana ọkwa ofu high life a ga Ka a a na-eti. na-eti. Nna m ukwu Flavour na-eti high life, Wizboy, J Martins, Bracket, ndị na-eti high life, ndị ọzọ abatakwa. And otu a ndị niile a si eti egwu tisikwa high life, o nwekwa mgbe ya bụ ruo n'ọdịnihu a na-ekwu okwu banyere fa. Ndị otu anyị nọkwa na high life, mụ apụta, mana high life nke m pụta bụ akpọrọ ya new modern high high life. Na new school new high school life. High life. Unu afụgonu anyị aba ọzi new school ka anyị new nọ school kịta. Ka anyị nọ kịta, modern high life. Mana mgbe a na oge na-adịghị anya, ụfọdụ unu ga-aghọta ebe m na-aga. High life nke m, ofu high life, ofu family ka anyị ncha nọ, mana ọ Mana o ga-eme nwere ụzọ ụmụ o nwere mpe kpachanye ife ị ga na-afụkwa na ya. Ịghọtago? Ọ dị mma. Ya Ee, ka ọ dị. Unu anụgodo, ọ sị na nke ya bụkwa high life, ma ị ma na ọtụtụ ndị mụ na ha na-anọ, dịka mụnwa na onwe, ma nke m na-eti, ana m eti traditional afro rap. Ya rap a na-eti traditional, abịa tinyezie ya afro. Ị mara onye ọbụla iji nkịta ọsị gị na afro pop, afro pop, echekwa m ịchọ ịkara ịkpọ afro high life, ma ajọzi ka ezi ka afro si batazie na high life. Maka Afro nọrọ onwe, afro bụ nke ụmụnne anyị nwe, nke anyị nwa, nke a bụ nke nke anyị. Anyị. Nke a bụ nke anyị nwe ji aka anyị mebere onwe anyị. Ọ dị mma. Onye anụgo ka o si kwuo, ihe ọ na-eti bụ high life, ma nke ya bụ new school high life, nya nke ndị ọgba agbụrụ anyị. Nke a bụrụ ọfụ. Ndị ọgbara ọfụrụ na ndị mgbe ochie akwụkwọ na ha nụ ya, ha mara ya, nke a bụ ezigbo egwu. Ee, dịka ire new school high life ị na-eti, ee, maka na ọ dịzie ka ọ gịwa bụ onye bụ isi ya na-ebupụte new school high life a, ka isi wee kọwaa ya kịta, kee ka ndị mmadụ si wee nabata new school high life a, ndị ga-egwu egwu, kee ka ha si wee nabata ya? Mmadụ 10 ga-egwu gị, ọ dị ha mma. Mmadụ 1000 ga-egekwe, ọ dị ha mma. Ịghọtago? Mgbe m mere mmadụ 5, ọ masị ha. Mgbe ahụ ka mmụọ m gwara m sị m na imelụkwana ihe a Na-aga. gbasa na-aga, ị ga-enwetakwa ọtụtụ ndị ga-afụkwa egwu gị na ndị ga na-esokwa ụzọ gị, and ndị ga-ewepụtakwa ife ọfụ a ga-asị, "Ee, n'ezie n'ezie, ọkwa Fanzy wepụta ya ụdịka ihe egwu a." A. And ihe a bụ ihe m bụ n'obi. Anyị ncha niile dị ndụ, ofu mbọsị anyị ncha ga-esokwube Chukwu anyị, anyị ga-esokwube Chukwu. So mana achọrọ m mgbe m ga-ahapụ ụwa ka e were ka a ihe abụrụ na-akọkwa ihe a akọ ga-eji maka wesite otu gị. a nụrụ ọ na-aba na-akọ akụkọ Ọsadebe ma Oliver De Coque, ha na-ana ndokwa, mana ọ na-aba na-akọ akụkọ, ọ na-enye m aṅụrị. Ha nọrọzi, ndị Igbo si na iche oku nọ n'ụlọ, mana ugbe na ị na-azụ n'afịa. Fa nọrọzi, mana ife fa debe na-ele. Ụdịka ihe a ka m chọrọ ịhapụ ma m na-apụ, mgbe a ga na-akọ akụkọ na o nwekwana onye bata wepụta high life nke a ọfụ. kpọrọ new school. Mana ogwofu high life a. Kama na Nke ọ ebe ga-enwe dị iche. Ọ dịrị onwe ya ofu. Highlife music bụ asụsụ onye ọbụla na-asụ Nke a bụ ghọta. eziokwu. Ee, mana achọrọ m mwepụta ya otu a ị na-egekwe fụkwa ee. Nọ ihe Ofu dị iche. ọ nke m dịkwara onwe m, nke m bụ nke m, nke ndị a nke fa. Nke m dịrị m. Nke m dịrị m. Nke Nke m bụ nke m bụ nke m, nke anyị bụ nke anyị. Unu anụgo ka o ọ si dị ka ọ ekwu. dị ka afa afa Fazie, Ka hapụ nke anyị ikwu chọrọ okwu. ikwu kịta ka jide Ọ ya. dị ka nke ndị ma ji gị Ee, n'ọrụ. ka hapụ nke m dịrị ma nke a nke ị chọrọ ikwu kịta ka jide ya n'ọnụ.